Ndị Igbo mma mmanụ. Oge anyị na ya kịta bụ oge omenala, ebe anyị na-enwe nkọwata gbasara omenala dị iche iche n'ala Igbo. N'ụbọchị taa, anyị ga na-enwe mkpakọrịta nke bụ ndịiche dị na dibịa ya na eze mmụọ. Onye anyị na ya ga na-enwe mkpakọrịta bụ Maazị Zulu Ofuelue. Onye na-ewetara unu ozi a bụ Nwaada Ụzọamaka. Maazị Zulu, nnọọ na ị nọnyere anyị n'ụbọchị taa n'inwe mkpakọrịta gbasara omenala anyị. Ndewo Nwaada. Dịka m si kpọọ gị Maazị Zulu, ama m na nwere ihe ndị ọzọ ịchọkwa ka ndị Igbo jiri mara maka gị nwa. Ị nwere ike ịgwa ndị na-ege anyị ntị ihe ị chọrọ ka ha mara maka gị? Okay, dịka isi wee kwuo, aha m bụ Maazị Zulu Ofuelue. O doro anya na m bụ onye ihe gbasara omenala na-adị mma, bụkwara onye nkụzi. E nwere ọtụtụ ihe ndị ọzọ, mana ka aka wegodoro ya etu a na ka were nke a gwara anyị dịka unu anụgo n'ihe o kwuru, ọ bụ onye nkụzi, bụrụkwa onye omenala na-amasị nke ukwuu. Dịka nsi kwuo na mbụ, anyị ga na-enwe mkpakọrịta gbasara ndịiche dị na dibịa ya na eze mmụọ. Maazị Zulu, dịka anyị ebidogo, ị nwere ike ịgwa anyị onye bụ dibịa ya na onye bụ eze mmụọ? Ọ dị mma. Ihe banyere dibịa na eze mmụọ, ha bụ aha abụọ, ihe abụọ dịka ha yiri onwe ha. Ihe mere o ji dịka ha yiri onwe ha bụ mana dibịa na eze mmụọ bụ ihe ndị na-eme ihe mmụọ. Dibịa na-eme ihe mmụọ, eze mmụọ na-emekwa ihe mmụọ. Mana ihe dị ịtụ iche n'ime ha abụọ, dibịa bụ onye na-agwọ, onye ọgwụ. Achọghị m isi onye na-agwọ ọrịa, maka ọtụtụ ndị ga na-ege ntị na-ewere ihe ka akpọ dibịa onye na-agwọ ọrịa, mana dibịa abụghị sọsọ onye na-agwọ ọrịa. Maka na mgbe ndị bekee batara n'Igbo, a na-achọ ihe a ga-akpọ onye bụ dọkịta na onu bekee. Ewesị gịnị ka ndị Igbo na-akpọ onye bụ dọkịta? Ewesị ọwụ dibịa. Ya were ihe eji akpọ dọkịta dibịa Igbo, dibịa bekee. Nke ọzọ bụrụ dibịa Igbo, nke ọzọ bụrụ dibịa bekee. Ihe a na-ele anya bụ na ebe ọ bụ na dibịa bekee na-agwọ ọrịa, na dibịa Igbo kwesịkwara ị na-agwọ ọrịa, mana ọ bụ eziokwu. Dibịa Igbo na-agwọ ọrịa. Nwere ọtụtụ ihe ndị ọzọ dibịa Igbo na-agwọ. Dibịa Igbo na-agwọ ọrịa mmụọ, ọ na-agwọ ọrịa dị na nke a na-ahụ anya. Nwere ọtụtụ ihe. Ọ bụrụ na enwe ihe ọbụla nwere bụ nsogbu n'ala Igbo, ihe a na-ejekwa dibịa o nwere ike wee chọpụta ihe a ga-eme wee gwọọ ihe ahụ. Ọ ga-aja jụọ mmụọ ajụjụ. Ọ bụrụ na bekee, ọ ga-agụ ịga na laboratory gaa mee ihe lab ma scan mara ihe na-eme onye ahụ. Mana ọ bụrụ na ala Igbo enwere ọtụtụ ụdịrị ihe a na-eji ajụ ajụjụ wee jọpụta ihe na-eme onye ahụ. Amata ihe na-eme onye ahụ, ọ bụrụ ọrịa ahụ na-eme onye ahụ, a ga-achọpụta ọgwụ a ga-enye onye ahụ wee gwọọ ya. Ọ bụrụ ihe ndị ọzọ niile na-eme onye ahụ, a ga-achọpụta ihe a ga-eme ka e wee gwọọ onye ahụ n'ụdị ihe na-arịa. Ọ bụkwara na ihe gbasara eze mmụọ bụ ihe dị iche, maka eze mmụọ, ọ bụrụ n'olu bekee, ihe dịkarị nso iji wee kọwaa eze mmụọ bụ priest, ọ wee eze alị mmụọ ma ọ bụ eze alị. Bịkwa ala ya na-ekwu okwu ya bụ alị anaghị mmụọ n'onwe ya, makwa na ọ bụrụ ụfọdụ na-akpọ eze mmụọ, ụfọdụ na-akpọ eze alị, ụfọdụ na-akpọ atama, that is atama eze mmụọ. Nke ọ bụla akpọrọ ya, ọwụ onye na-eme ihe gbasara omenala, onye na-achụ nchụaja. O nwere ike ọ gaghị awụ dibịa, o nwere ike ọ bụrụ dibịa, mana ọrụ onye ahụ ịchụ aja n'obodo. Ọ bụrụ na dibịa gbaa afa asị na eze mmụọ kwesịrị ịchụ aja dị otu a ma otu a, makwa na eze mmụọ na onwe ya nweta. Ọ bụrụ na ndị mmụọ gwa eze mmụọ okwu, ọ bụrụ na enwere ozi ọ natara ndị mmụọ na ekwesịrị ime ihe bụ nchụaja a ga-eji mee ka obodo dị mma, eze mmụọ bụ ihe ga-achụ aja ahụ. Ọ ya wụ ihe dịtụ iche na ihe dị ka ha yiri onwe ha n'ihe gbasara eze mmụọ na dibịa. A na-agakwa n'ihu nke ka akọwakwa ọtụtụ ihe ndị ọzọ. Daalụ sọ na nkọwa nyere, maka na mụ onwe ka asị m kwuo, ịmana anyị ọ bụ ndị pụtara mgbe ụwa pụtara. Mfugodi dibịa, m ga-akpọ ya ọ bụ eze mmụọ, mfu eze ma mkpọ ya dibịa. Dịka nkọwa nyere anyị amatụ ndịiche dịtụ na ha abụọ. O nwere nchọrọ ịjụ gị ọzọ. Nna anụ ọtụtụ mgbe anyị na-ada anụ dibịa afa, dibịa nka. Enwere dibịa dị iche iche. Ị nwere ike ịgwa anyị dibịa dị iche iche ọ bụrụ na enwere ya na ihe ha na-arụ? Ihe mbụ a ga-ekwu bụ ndị akwa na ụdị mmadụ na-eji abụ dibịa in the first place. Dibịa na-ama mmadụ anaghị anọkọta bilie dịka ị nwere ike sị na ị chọrọ ịbụ dọkịta. Ibilie gaa gbara fọm, mee jamb, gawa university,
ịgụcha bụrụ na na ịgafere ule niile relele university ị bụrụ dọkịta, mana a na-eji otu ha bụ dibịa na-ama ama. Ọ mmụọ ga-achọpụta onye kwesịrị ịbụ dibịa. Mmụọ na onwe ya bụ onye a na-emere dibịa ga-asị onye a bịa, achọrọ m ka ị bịa soro m rụwa ọrụ a. Enwere ndị ọrụ ị ga-arụrụ m ndị nwere ihe a ga-erite na ọrụ ahụ ị ga-arụ. Ya bụ ọ bụrụ na mmụọ ole anya, ọ bụrụ na ndị obodo a na nwere ụdị nsogbu a na-enwe n'obodo ha, nwere ike si oke lekwa onye nke a nwa m ngwa bịa, ị ga-abịa rụọ ọrụ a. Ọ nwere ike ọ chọọ ka onye ahụ rụọ ọrụ ịgba afa. Nke ịgba afa bụ na mmụọ ahụ ga na-agwa onye ahụ ihe na-eme na mmụọ. O nwere ike gwa gị ihe mere eme na nke gagoro aga, ọ gwa gị nke na-eme ugbu a, ọ gwa gị nke ga-eme n'ihu. O nwere ike mmụọ ahụ asị mba, ihe ọ chọrọ bụ abụ ka onye a gbaa afa. Ihe a chọrọ bụ ka onye a gwọọ ọrịa. O nwere ike na ọrịa ha sị ka onye a gwọọ ọ bụrụ ọrịa dị iche iche. Ọ bụrụ nke ndị bekee na-akpọ ịgwọ ọrịa, o nwere ike bụrụ herbalism, that is ndị na-eji akwụkwọ mgbọrọgwụ na mkpa akwụkwọ agwọ ọrịa. O nwere ike ọ bụrụ ihe ha sị ya bụ na agwọ bụ abụrụ ara, ma ọkwanụ onye ara na-ayị, ma ọkwanụ ọ bụrụ onye asị ya na-agwọ ihe gbasara ọkpụkpụ. Enwe ndị ọrụ ha bụ ịgba ọkpụkpụ, enwe ihe ọzọ ha na-arụ. Ọ bụrụ na ahọpụta ihe ha sị na onye ahụ ka dibịa ga na-arụ ihe a ka ọ ga na-arụ. Enwere ndị a na-enye ọtụtụ ihe. Enwere ndị a bụ na ndị ga na-achụkwa àjà dịka ndị ịchụ àjà mmụọ na mmadụ nwere nsogbu, mana ihe na-eme onye ahụ abụghị ihe mmadụ, ọ bụghị ihe a na-ahụ anya. Ihe na-eme onye ahụ abụghị ihe a ga-eji ọgwụ wee gwọọ. Ihe na-eme ihe a bụ ihe mmụọ. Dibịa ga chụọ àjà dị n'ihe mmụọ ahụ iji wee bupụ ihe a na-eme onye ahụ. Ya bụ na ọ dị n'iche iche. Enwekwara ndị dibịa na-abụ dibịa ukwu na mbụ aha achịkọta ọnụ ọtụtụ ihe ama onye ahụ otu ugboro, ọ ga na-agwọ, ọ ga na-eme ihe a niile bụ ihe dibịa. Mana dị ment bụ na onye ọbụla bụ dibịa awụ ya ga-eji aka ya wee kwuo ihe ọ ga-eme. Mmụọ na-ekwu ihe dibịa ga-eme. Mmụọ dibịa, mmụọ na-esokarị dibịa bụ mmụọ ndị Igbo na-akpọ agwụ. Ọ ya bụ mmụọ dibịa. Mata na ihe mmụọ a na-akpọ agwụ, ọtụtụ ndị Igbo na-enwe ndị na-akpọ like n'ebe Enugu steeti, ọtụtụ obodo n'Enugu steeti ha na-akpọ agwụ bụ ọgwụ. Ịbịa n'ebe Abịa na maọbụ Imo a na-akpọ ya agwụ. Ya agwụ na ọgwụ bụ ihe onu ahụ ofu ihe. Ile ya anya ị ga-ahụ etu aha asị wee daa agwụ na ọgwụ. Ọgwụgwọ, onye na-agwọ ihe, onye na-agwọ ọrịa, onye na-agwọ ihe na-eme mmadụ, ya bụ onye na-agwọ ọgwụ. Ya onye na-efe agwụ na-agwọ ọgwụ. Agwụ ahụ na-agwọ ọgwụ ahụ n'onwe ya. Ọ chọọ agwụ chọọ ịgwọ mmadụ, ọ gaghị apụta dịka mmụọ bịa gwọọ onye ahụ. Ọ ga-esi n'aka onye dibịa wee gwọọ ọrịa ahụ. Ya bụ agwụ bụ mmụọ amamihe. Agwụ bụ mmụọ ihe banyere ihe zoro ezo. Chukwu kpughere agwụ ihe zoro ezo. Ịbịa na akụkọ Igbo, akụkọ eji wee mee ihe a na-akpọ history of Igbo. Ị ga-achọpụta akụkọ akọrọ banyere agwụ na Chukwu. Enwere agwụ ka Chukwu kpughere ihe niile zoro ezo n'ụwa niile wee nye ya amamihe pụrụ iche. Maka na enwere ihe mere mgbe ahụ, ọ bụ ihe a ga-akọcha ofu ugboro. Enwere ihe mere mgbe ahụ bụ ihe agwụ mere Chukwu wee obiọma wee dị echichi Chukwu. Agwụ dị ka mmụọ nsọ Chukwu arụ ọrụ mgbe gboo ahụ. So mgbe mmụọ ahụ bịa mee ihe Chukwu nyere Chukwu obiọma, Chukwu wee nye amamihe kpughere ihe niile dị n'ụwa. Si ya na enweghị ihe ọbụla ga-agafe amamihe nke agwụ. Ya onye Igbo ọbụla, onye ọbụla bụ mmadụ chọrọ inwe amamihe ga-agakwu agwụ. Ya mere onye chọọ ịma ihe gafere ihe mmadụ kwesịrị ịma, ọ gakwuru agwụ. Agwụ nwere ike osi n'afa wee mepere onye ahụ, bụ onye ahụ ihe mere eme nke gara aga, gwa ya ọ nke ga-eke eme n'ihu ma nke ka na-eme. Enwere ike mmadụ anọrọ na-eme ihe n'ebe ị na-anọghị ma ihe na-eme ebe ahụ, mana agwụ ahụ gị ha. Onye ịhụzie onye gbara afa, ọwụwa afa ahụ, ọ sị gị na enwere ihe mmadụ na-eme ebe dị etu dị etu. Ọ na-enwego nke mere eme na mgbe gafere agafe. Ọ na-enwego nke ga-eme n'ihu. Ọ mkpughe na-esi n'aka agwụ abịa. Ya bụ agwụ bụ agwụ nke ndị dibịa. Ya bụ mmụọ mbụ ndị dibịa na-eso. Ewepụ agwụ, enwekwara mmụọ ndị ọzọ niile. Ọ nwere ndị bụ agwụ mmiri. Ya ịhụ ndị a na-eme na ha bụ ndị mmiri na a na-eme ihe agwụ mmiri.
ofu mkpughe ahụ enwere ndị na-anaghị agha afa, enwere ndị bụ anya ha na-ele anya na-ahụ a na-egosi ihe ha kwesịrị ịhụ, enwere ndị bụ ndị na-anụ na ntị, enwere ndị a ga-esi otu dị anya wee na-ekpughere ndị ihe gbasara ihe zoro ezo ha kwesịrị ịma. Ya bụ ọya bụ dibịa, ọya bụ ike dibịa. Ọ bụghị nọọsụ agwụ, enwekwara mmụọ ndị ọzọ niile. O nwere ike mmụọ agwụ ma mmadụ, mmụọ ọzọ abịakwa sị onye a ihe a mara na achọrọ m ka mụ na ya rụkọ ọrụ, o jekwuru onye ahụ. Mmụọ ọzọ abịa ọsị achọrọ m ka mụ na onye a rụkọ ọrụ, ejekwuru onye ahụ. Mmụọ niile dị n'ala Igbo bụ oke mmụọ na-enwe agwụ. Agwụ ahụ bụ ihe na-arụ ọrụ. Agwụ dị ka mmụọ na-arụpụta ihe Chukwu chọrọ ka arụọ. Ọ bụrụ na enwe ihe ekwuru n'eluigwe, ka m were okwukwe nke ụka bịa ka okwukwe si n'eluigwe, ndị mmụọ niile zukọ, ndị arụsị niile zukọ si na a ga-eme ihe etu a, ekwenyego na a ga-emekọ ihe etu a. Onye ga-aga mee ka emezuo ihe ahụ ekwuru bụ agwụ. Agwụ ga-eme ka emezuo ihe ahụ ekwuru. So o nwere ike akpọ ya n'olu bekee nwere ike sị na agwụ bụ executor of the decisions of the gods. Ọ ya na-emezu ihe ndị Chukwu okike kere ụwa kwuru ka emezuo. Daalụ sọ na nghọta nyere anyị. Ịma anyị na-ekwuzi eze mmụọ, anyị abanyego na agwụ, maka na dịka isi nye nkọwa amarodị m na agwụ nwere njikọ tinyere dibịa. Eche m na dibịa nọrọ onwe ya, onye agwụ na-ama nọrọ onwe, ma ọtụtụ oge ndị mmadụ na-eche na agwụ bụ onye ara na-agba. Ịnọkọta ọ bụrụ na ị na-ege ntị ga-anụ mgbe ọ bụrụ onye na-emeghere emere asị na agwụ na-akpọ onye nka. Nghọta ihe ọtụtụ ndị Igbo, ihe ọkacha ihe na-eme taa n'ala Igbo mgbe ụka batara, ọtụtụ ndị ebido wepụwa anya n'ihe gbasara omenala. Ọtụtụ ndị amakwaghị ihe dị n'omenala Igbo. Ya bụ ha ahụ ya, ha na-ahụ ya n'anya nke ndị ụka, anya nke ndị amachaghị ihe, ndị na-amachaghị ihe na-eme n'ala Igbo. Onye agwụ gara kpọọ ka ọ bịa mee ihe, ọ bụrụ na onye ajụ na ọ gaghị eme ihe ahụ, a na-enwe ihe mara onye ndị ajem. Dịka ntị gwokwu, agwụ bụ onye na-agwọ, dibịa bụ onye na-agwọ ihe, onye na-eji agwụ eme ka ihe mezuo. O nwere ike enwe ihe chọrọ imebi n'obodo, agwụ aga kpọọ onye olere anya na onye a mgbe onye nwere ike ịrụ ọrụ a. Ọ bụrụ na ọ kpọpụta onye asị ya na enwere ihe na-achọ imebi n'obodo, bịa ka ịrụ ọrụ ndị bụ na ọrụ dị etu a, onye a nwere ike sị na ya na-aga mebi na ọ na ya na-aga chọọchị, ọ na ya aga na skuul, na ya emeela nke na ya emeela nke ọzọ. Ihe a ọzọ agwụ ga-eme bụ ọ bịa kpatụ ya aka nwa obere, kpatụ ya aka. O nwere ike ọ bụrụ onye na-aga skuul, ọ gaghị apasị na skuul, ọ gaghị grajueti. Ọ bụrụ onye na-arụ ọrụ, o nwere ike achụọ ya n'ọrụ. Ofu ihe nwere ike ime iji na-egosi onye egosi ụzọ na-asị ya na ihe ọ na-eme ya ga-aza oku anụ agwụ kpọrọ ya. O nwere ike megide, ọ bụrụ na osi ọnwụ na ya ga-eme ihe a, agwụ ha na-agasara ya ihe. Oge ụfọdụ obodo metụtawa ya na ụbụrụ, mana o mechaa ga mme ya ha agwara ya mee. Ịma na onye agwụ na-eme anaghị-eme ka onye ara na-eme. Ọ ga na-eme ka onye ara, mana ọ ga-abụ onye ara. Onye ọbụla ahụ ga-asị mba, ọ bụ ara na-agba onye a, na ọgwụ na-eme. Ihe ọ pụtara bụ na ụbụrụ onye ahụ ka dị ebe ọ dị, enweghị mere ụbụrụ onye ahụ, kama na agwụ ahụ na-agasara ya ihe, ọ na-eme iberibe. So o nwee ike megide otu ahụ. Ọ bụrụ na ọ ga mee ihe ha si ya mee, ịhụ onye a ga-alaghachite azụ. Onye ọbụla agwụ ahụ na-eme iche n'obodo ọbụla a ga-asị gị na ihe mere onye a ji wee nwee ụbụrụ too much bụ na agwụ na-eme onye ahụ, maka ndị agwụ na-eme na-enwekarị ụbụrụ karịa ndị ọzọ. Kama ha ga-enwe ike, ha ga-eyi uzie, ha enweghị ike iji eme ihe ha kwesịrị iji eme ọntị ha emezuo ihe ahụ eji wee nye ha ụbụrụ ahụ. Eziokwu ka ekwuru. Daalụ sọ na nke i mere ka anyị mara. Ihe ọzọ m chọrọ ịjụ gị bụ ka mmadụ ịma ọtụtụ oge o nwere ke nna m bụrụ dibịa apụtazi asị na ọmụa ga-esote ya n'ịbụ dibịa. Ọ bụ otu ahụ ka esi emekwa eze mmụọ ya na dibịa, ka enwekwara ụzọ ọzọ mmadụ nwere ike iji bụrụ dibịa na eze mmụọ? Ihe niile na-eme n'ala Igbo, ihe mmụọ na-ama ama, mmadụ anaghị ekulile ka ntị kwuo na mbụ. Ana ọtụtụ ugboro ọ na-amakarị na ezinụlọ. O nwere ike ọ bụrụ na nna ya ma nna ma nne bụrụ dibịa, ọ makwa eze mmụọ na-amakwa ama. Anaghị mmadụ na-anọkọta bịa bụrụ eze mmụọ. Mana ihe banyere dibịa, e nwere ndị na-asata dibịa asata. Ọ bụrụ na mmadụ bụrụ dibịa ọkpọkpọ, oke dibịa, ị mara na na-asata nke ha asata, onye dibịa mara ga-abụ dibịa, maka na dibịa nwere nsọ. Onye ọbụla bụ dibịa nwere nsọ, nwere ihe ọ gaghị eme.
enwere ajị ihe niile a ga-agụrụ onye ahụ na ọ ga-etinye aka n'ihe dị etu a na ihe dị etu a na ihe dị etu a na ihe dị etu a. O mee ya ihe ahụ ọ ga-atụgharị metụta ya nwa metụta ezinụlọ ya. Mana ọ bụrụ onye na-abụ dibịa, ọ bụrụ onye na-amaghị ama, onye ahụ banye, o nwere ike ọ gaghị aghọta nsọ ha niile agụrụ. O nwere ike ọ na-eme ọ dịrị ya ka enwe ihe o mere mebe ihe ọ chọrọ. Ya mere dibịa na eze anị a na-abụ onye ọbụla ka ọ na-ama onye ahụ ọ mara ka emie. Mana ọ bụrụ onye satara dibịa asata, o nwere ike ijekwuru onye na-arụ dibịa ọrụ dịka dibịa. Ọ dibịa ga na-arụ ihe niile n'onwe ya. O nwere ike ọ chọọ igbu anụ, ọ gaghị eji aka akpụta efi, totuo efi n'ala bido gbuo efi ma ọ gbuo ewu. Ọ chọta ihe dịka ụmụ okorobịa ma ụmụ agbọghọbịa soro ya na-arụ ọrụ. Mana ndị ahụ dibịa ma ọ bụ agwụ ama ha ndị ahụ. So ha soro ya na-arụ ọrụ. Nwere ike ha nwụnọrọ ha na-amụtatụ obere ihe. Ha nwere ike mụtagide ha gaa mefri emepe nke ha. Ọtụtụ dibịa agaghị ekwe ka onye aga mepe nke ebe ka ha ma na onye ahụ na ọ maghị ha ma o kwesịghị imie. Mana ọ bụrụ na o nwere ike nọkwara ebe ahụ ọ maa ya. Mana ọ bụrụ na ụfọdụ na-aga were ego gaa sata ọgwụ asata, ị nwere ike gakwuru onye bụ onye dibịa egbupere ọgwụ. Ọ bụrụ na o jiri aka ya were ọgwụ ahụ nye gị sị gị lekwa ihe a, onye ọbụla i nyere ọgwụ a na ọ ga-agwọ onye ahụ. Ọ bụrụ nke a satara asata. So e nwere nke a na-asata asata. Nke a na-asata asata ọ bụghị ya bụ nke bụ ọkpọkpọ dibịa Igbo. Ndị nke ahụ ọtụtụ ndị na-akparụrụ ana niile a na-eme na Igbo ndị dibịa satara asata, ndị a na-egbu mmadụ, ndị a na-emebi ihe, ndị a dibịa satara asata. Maka enweghị dibịa ọbụla bụ dibịa mara ama ọ ga-ahịa ahụ onye ahụ imepe anya kwụọ mmiri n'anya ga-tinye aka n'ajị ihe, maka ọma ihe ga-eme mee ezinụlọ ya ma ọ bụrụ na o mee ihe ahụ. Mana anyị amaracha ihe ndị nke ọtụtụ n'ime anyị na-eche na nna gị bụrụ ha na dibịa eburu ya, ma ọ bụkwa na ịnọkọta nnọọ chọrọ ịbụ dibịa ịchọrọ ịbụ. Mana ime ndị ka anyị mara nkọwa nke zuru oke. Ihe ọzọ m chọrọ ịjụ gị bụ isi na ịgwago anyị ihe bụ eze mmụọ, gwakwa anyị nke bụ dibịa. Mana ka ihe ichere mmekọtara meziri ndị mmadụ wee cheweze na dibịa na eze mmụọ bụ otu ihe. Dịka m si wee kwuo, ọ bụ amachaghị. Maka dịka m si wee kwuo mbụ, site na mgbe ndị ụka batara ebido metọwa omenala, bido kpọwa omenala aja aha. Ụfọdụ ndị bido gbara omenala ọsọ. Enwere na-amaghị ihe ọbụla banyere omenala ebe ha, ebe a nọ mụọ ha. Enwere ndị nne ha ma nna ha ma nne ha ochie bụ dibịa, mana enweghị ọbụla ha ma gbasara omenala. O kwesịrị ịbụ na ihe a mụrụ gị n'imie na ị ga-ama ihe ahụ. Ọ bụrụ na ịchọghị imie, at least kama anụ nke bụ ihe ha pụtara. Mana ọtụtụ ndị amaghị. Ọ ya mere o ji wee ruo mgbe ndị ụmụaka Igbo na-esizi na ebe a na-eme ihe onyonyo Nollywood wee na-ama ihe bụ dibịa ihe mma. Enwere ụmụaka Igbo na-ahụnube dibịa kemgbe ha ji bụrụ mmadụ. Egbukwa kịta ọtụtụ ụmụaka na-achọ ebe ha ga-agwọta ọgwụ ha ji eme eji ebute ike. Nke a arụrụ ala ndị dịara onwe ya ka ga-ekwu maka ya mgbe ọzọ. Mana ihe banyere ịbata n'obodo ịhụ onye bụ dibịa ma ọ hụ onye bụ eze anị ọ eze mmụọ, enwere ndị ahụnube. Ihe uche ha niile bụ na ihe a na-ahụ na ihe onyonyo, onye na-eke ihe red were nzu tee n'ihu. Ọtụtụ ugboro onye ahụ na-eme that role ọ na-eme na fim, onye ahụ bụ aktọ ma nke nwaanyị na-eme ihe fim ahụ, ya nwa na onwe ya na-eme ahụnụbeghị dibịa, ọhụnụbeghị eze anị since ụwa ya. So gịnịkwanụ ka o ji wee mara ihe ọ na-eme, ka o si mara ihe ọ na-eme. So ọ ya bụ amaghị ama. Ọtụtụ ugboro ọ bụrụ na onye mee ihe a na-akpọ ihe inyomi anya na a na-ekwu na school bụ research, onye a ga-aga gaa ebe dị anya leruo anya chọpụta ihe bụ ihe ndị a, mata ihe dị iche na nka na nka tupu onye ahụ ekwu ihe o nwere ike ikwu. Ọtụtụ ndị pastọ nọ na chọọchị na-ekpe ekpere na-akagbu ihe niile mere na dibịa. Ụfọdụ ime ahụ bụ onye bụ dibịa, ọhịa akọrọ ha ka akọrọ. Ụfọdụ ime ahụ bụ onye bụ eze anị, ọhịa ha na-anọ na ntị. Ọtụtụ n'ime ndị na-ekwu ụdị ihe a nwegwe ndị pastọ mụ na ha hụrụ. Ọtụtụ ndị pastọ aga ama na mụwa wee eze anị, mụwa wee eze anị etere aka n'anị. Ọtụtụ ndị ga-eche na m batara ebe a na m kwesịrị iji mgbe m na-apụta n'ụtụtụ na m sị oke ka m jiri ekwu omenala, nsị mba ka m megharịa unu anya ka na-agba confuse. Oyile anya ga na-asị ha na onye a kwesịrị iji mkpọ jiri ihe omenala jiri azụ wee na-abata, mana ọ wụ etu a
jiri kpuru ihe dịka wig dịrịcha dọtị dịrị atịtị onye ama asụ bekee onye aga skuul onye eme nka mana ihe na-esi mkpi na-arụ dị ya n'ọbara a na-asapụ ya asapụ n'ime ka ọ dị ọtụtụ ndị kwesịrị iletu anya anị mmụta mara ihe bụ omenala Igbo mara nke bụ nke ọwụ na ihe niile a na-eme a na-akpọ omenala dị mma enwere ọtụtụ ihe a na-eme ọtụtụ ndị na-akpọ omenala mana awụ omenala so mana ọ bụ sọsọ mgbe Igbo chọpụta ihe ọ bụ ka ị ga-ama nke ị ga-anabata na nke ị ga-asị mba na ịchọghị nka ọ bụghị onye pụta ọsị ihe ndị gbasara omenala akagbuo m n'aha Jizọs a na-akagbu ihe bụ omenala because ihe niile ya na onwe mere onwe na be nwa bụ Juu mgbe ọ nọ ndụ ọtụtụ n'ime ndị obere ebe bụ omenala ndewo daalụsọ na nke nyere anyị imekwele ka anyị mara na ịbụkwa na eze anyị ndị na-ege anyị ntị na-afụ naanị ọ bụ ndị niile fụrụ okpu mmemme maọbụkwa ndị eyi ihe mmemme bụ dibịa maọbụkwa na eze anyị o nwekwana ndị na-adị mma dịka okorobịa nọrịrị anyị n'ụbọchị taa ikwuole na enwere omenala ndị nke na-adịrọ mma ka anyị jiri abata na ihe ndị dibịa na eze mmụọ maka na ọtụtụ ndị mmadụ na-atụ ekwuta ha na dibịa atụwa ụjọ ekwuta eze mmụọ atụwa ụjọ o nwere ọghọm dị na ihe ndị dibịa na eze mmụọ nwere ihe ha na-eme na-adịrọ mma iche mere ka ndị mmadụ na-ele ha anya ka ndị na-abụrụ ezi ihe dịka m si kwuo na mbụ dibịa na eze mmụọ ihe ndị gbasara mmụọ n'ala Igbo nwere nsọ ana nsọ bụ mmadụ itinye aka n'ajọ ihe onye ọbụla eze mmụọ mara onye ọbụla dibịa mara kwesịrị iwepụ aka n'ihe ọbụla ga-emegide mmadụ ibie ihe ọbụla na-egbu mmadụ ihe ọbụla ga-ebute mmadụ ibie ibe akwa a na-agọ n'ọfọ ọfọ bụ ọ dịrị nwoke mma dịrị nwaanyị mma ọ dịrị oke dịrị ogene ọ dịrị mmiri ọ dịrị azụ bi n'ime ọ ya bụ ọfọ ya bụ onye ọbụla bụ onye omenala kwesịrị iwepụ aka n'ihe niile gbasara ajọ ihe ọbụla ga-emegide mmadụ ibie mara ụma ga mee mmadụ ibie ihe a na-agọ n'ọfọ na nke ị na-amagodo ama wee mee Chukwu ya biko gbaghara gị na ịmahụ ụma wee mee ya mana nke ịmụma mee ya dịkwa gị n'isi ọ ya ka esi aga ọfọ ana Igbo enweghị ndị ọzọ na-ekpe ekpere na-ekpe ụdị ekpere ndị Igbo na-ekpe ihe gbasara ịkwụba aka ọtọ ya onye dibịa ọbụla maọbụ onye eze anyị ọbụla bụ onye na-etinye aka na ụdị ajọ ihe ọbụla ọ ga na-agbara omenala ọsọ n'onwe ya omenala abụghị ime ajọ ihe omenala bụ ihe kwụ ọtọ ihe ga-eme ka anyị dị mma omenala dị iche na nsọ anyị ọ dị iche na arụrụ anyị mmadụ nwere ike ịrụ anyị mee ihe ga-eme ka anyị rụọ mmadụ nwere ike mee ihe anyị na-asọ nsọ bụrụ nsọ anyị mana ihe bụ omenala bụ ihe ga-eme ka anyị ghara imebi ka ọ ga-abụ mgbe ọbụla anyị kụrụ ji maọbụ ọka o meta ihe obi aka anyị na enweghị ihe arụrụ anọ ọbụla anyị mere ga-emebi ji ya ga-emebi ihe anyị na-eme na anyị biznes ọbụla anyị na-eme na ọ ga na-agara anyị siriri werere ọ ya bụ omenala onye dibịa ọbụla na-eme nke na-esoghị n'usoro a dịka ndị na-egbu mmadụ were na-agwọ ọgwụ ọgwụ omenala fụnasị ha ọ na-eme omenala ọnwụ ndị dibịa omenala na-eje egbu mmadụ that's not true omenala a na-egbu mmadụ onye ọbụla na-eme ihe igbu mmadụ wa arụrụ ala ka onye a na-eme o nwere ike were usoro ndị Afrịka usoro ndị Igbo were ihe gbasara anụ na ihe niile na-eme were na omenala ọgwụ omenala ana ihe a so ihe na-adochi omenala azụ mgbe ọbụla ndị omenala onye ọbụla si na ome omenala even na chọọchị e nwere ndị na-ejikwa ihe chọọchị na-akpa na-eme arụrụ ala eme ọka ihe niile dị iche iche ọ pụtaghị na a ga-asị na chọọchị bụzi ajọ ihe maka na enwere ndị chọọchị na-eme ihe ọjọọ so ọ kakwasị na omenala dị ajọ ihe maka na enwere ndị dibịa maọbụ ndị eze anyị na-etinye aka na ajọ ihe onye ọbụla nke onye metere o were isi buru ọhịa Igbo na-atụ n'ihu daalụsọ na nke imele ka anyị mara na ọ bụrụ onye ọbụla na-eme omenala na-eme ihe ọjọọ ya na ọ bụrụ omenala niile bụ ihe ọjọọ onye ọbụla mere arụ enweghị omenala abụghị ihe ọjọọ ekwasị m na ọ bụrụ omenala abụghị ihe ọjọọ onye ọbụla na-eme ihe ọ bụ ihe ọjọọ anaghị eme omenala ọ naghị eme omenala daalụsọ na nghọta nke inyere anyị ihe ọzọ m chọrọ ịjụ gị o nwere ihe ọzọ ị chọrọ ka ndị mmadụ mara gbasara dibịa na eze mmụọ ka anyị na-ekwube ka ime ka ha mara maka ya anyị ekwuo n'ọtụtụ ihe mana eze mmụọ dịka m si wee kwuo eze mmụọ na-adịkarị dịka onye oke mmụọ na-eji obodo onye na-agọ mmụọ ahụ ọ bụrụ eze mmụọ ahụ na-agọ obodo ọbụla nwere oke mmụọ eji mara obodo ahụ oge ụfọdụ o nwere arụsị eji mara ezinụlọ enwere arụsị eji wee mara ikwu na ya ma ọ ibe enwere ike arụsị ahụ ma onye ahụ abụrụ eze mmụọ arụsị ahụ ọ na-agọ
enwere onye nke bụ ga-abụ nwere ike ibe eze anị bụ arụsị jikọrọ obodo niile, that obodo ahụ onye ha na-agọ anị ahụ bụ ihe jikọrọ obodo ahụ. Maka awepụ ha alị, ndị obodo si ebe ha si bata n'alị bịasị o ebe a ka anyị ga-ebi, ihe mbụ a ga-eme bụ ịwapụ alị, gọọ ọfụ ebe ahụ si site taa ebe a ka anyị ga-ebi. So onye ọbụla bi ebe a nụwa abụgoro onye obodo ahụ, onye ọbụla mụrụ ebe ahụ abụgoro onye obodo ahụ. Ọ bụrụ na ha wapụ onye ụfọdụ ha ga-anọgọ ọfụ a ka a ga-awapụ alị ahụ. So e ga-enwe onye ga na-eso na-agụ arụsị ahụ ebe ahụ anị ahụ awapụrụ ebe ahụ, onye ahụ abụrụ eze anị n'ebe ahụ awapụrụ anị ahụ. A na-agụ ya, ọ ga na-emepere ndị obodo ahụ ụzọ, ọ ga na-eme ka ihe na-akwụrụ akwụ, ọ ga na-eme ka ọnụnọ ha n'ebe ahụ ka ọ gara ite ete, ka ghara ịnọkọtasị na enwere ihe mebiri ha, enwe nsogbu ebe ahụ. Ọwụ ọụta ma ọkwanụ isi mmụọ jikọrọ obodo ahụ na Chukwu kere ụwa. Dị ndị dibịa, agwụ, mmụọ na-aga obodo niile na-eme ka ike ka ihe niile Chukwu kwuru na-emezu n'obodo ahụ. Ndị a ga-enwezi ndị dibịa ndị ọzọ ga-anọ soro eze anị ahụ na-arụ ọrụ. Eze anị na-adị ka priest ụkọchukwu ndị obodo. Ndị dibịa na-adị ka ndị ya na ya na-arụkọ ọrụ, ndị prọfet ma ihe ndị ọzọ n'ime. M na-achọ n'ọnụ, ọ bụrụ na ihe enweghị okwu eji ekpu ya na bekee, mmadụ asịkwara na ọsị na dibịa ọ prọfet. Mba, ihe m na-ekwu bụ na achọwa ihe a ga-eji kwu ya na bekee, ọ ga-eje chọrọ ihe ọbụla ihe dịtụ ya nso, ndị na-arụ ya na ya na-arụkọ ọrụ ga na-eme ka obodo ahụ dị mma. Dịka nsi wee kwu na mbụ, ọ bụrụ mgbe ihe na-adị mma ka o si adị, obodo ọbụla na-eme omenala arụrụ anaghị abata obodo ahụ. Na be anyị, ihe ọ bụrụ mgbe ihe dị ka o si adị, ọ ka dịkwarị. Mmadụ enwere ike iji nsị na aja, mmadụ enwere ike iji ọgwụ agwọtara agwọ eji egbu mmadụ bata n'ime obodo ahụ. Ịbata n'ime obodo ahụ, ọ ga-akụgbu onye ahụ, ọ ga-alachiri onye ahụ azụ, gbuo onye ahụ, gbuo onye ahụ. Mana e nwere ọtụtụ obodo ji na a na-aga ụka, ọ na ya abụgoro ndị agbara ọhụrụ, anyị wee gbuo ihe niile ahụ bụ ihe na-echechi obodo ahụ. A na-agwọsị nsị na aja, onye buru moto lọta etire ya nsị na moto, onwe asidenti, ọ nwụọ, onye mee nke a ọtọrụrụ ala ejugo ebe niile. A na-akpọkwa ndị ha na-eme arụrụ ala, ha na-akpọ ha ndị omenala. Ọwụ ndị omenala, ndị ahụ ndị arụrụ ala. Maazị Zulu Ofelio, daalụ sọ na nghọta nke ziri ezi nke imere ka anyị mara gbasara dibịa, omenala anyị, eze mmụọ, eze anị na agwụ. Mana ọtụtụ n'ime anyị nwere nghọta nke a, imele ka anyị mara nke zuru oke. Amakwanụ m na ndị na-ege anyị ntị n'ụbọchị taa amarakwanụ ihe dị iche gbasara ihe ndị a, nwekwanụ nghọta zuru oke gbasara ya. Dịka anyị na-amụta ihe ndị a gbasara omenala anyị, ka anyị na-enyekwa aka igosi na ihe anyị niile gbasara omenala anyị na-aga n'iru. Daalụ nọ, echefukwala na bụ Nwaada Ụzọamaka onye na-ewetara unu ozi gbasara omenala Igbo. Ka ọ dị na mgbe ọzọ.